Do you know how to say these words in Igbo language? Ịhụnanya m. Ịhụnanya m. My love. Ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya. I love you. Achọrọ m gị. Achọrọ m gị. I want you. Bie m ọma. Bie m ọma. Give me a hug. Ị na-amasị m. Ị na-amasị m. I like you. Susuo m ọnụ. Susuo m ọnụ. Give me a kiss. Or nye m nsusu. Nye m nsusu. Nye m nsusu also works. So you can say susuo m ọnụ or nye m nsusu. So nye m nsusu also means give me a peck. So susuo m ọnụ.